Ekpere nke Onyenwe anyị n'asụsụ Igbo. That's the Lord's Prayer in Igbo language. Our Lord's Prayer in Igbo language goes this way. Nna anyị nke bi n'eluigwe, ka aha gị dị nsọ, ka alaeze gị bịa, ka emee ihe ị na-achọ dịka esi eme ya n'eluigwe, ka emekwa ya otu ahụ n'ụwa. Nye anyị nri nke taa nke ga-ezuru anyị ụbọchị taa. Gbaghara anyị ihe ọjọọ niile anyị mere, otu anyị onwe anyị si gbaghara ndị mere anyị ihe ọjọọ. Edubala anyị n'ime ọnwụnwa, ma dọpụta anyị n'aka ajọ ihe. Amen. That's it. That's the Lord's Prayer in Igbo language. If you like it, please subscribe to my channel and more prayers will come your way very soon. Thank you so much and God bless you.